Anyị fulu ndị okwu ndị okwu ụgha, ndị si n'ụwa ga-agwụ agwụ, ndị okwu ụgha, ndị na-agwa lọtọlụfa, ndị okwu ụgha, ndị si n'ụwa ga-agwụ agwụ, ndị okwu ụgha, fasị n'ụwa ga-agwụ n'arọ 2000 mana ọgwụla ozi ka fasị ikwu Chukwu ebuka Okomelu asị na ofurufu chakwa okwudu kwuo nke ọ fụrụ anya ya kwuo nke ọma anya onye ọbụla nye m ntị ya ka m kọọrọ gị akụkọ na abalị 31st midnight of December 1999 ka ndị ofufe chi dị iche iche dịka Christians and Muslims na ndị omenala gbakọtara aka ọnụ na-ekwerechi ife n'ụzọ dị iche iche maka na ụwa mmebi nke asị na ọ ga-ebe n'afọ 2000. ị ma na ndị ọma ebusigo ndị nkuzi akụzichagokwa ike agwụgwọ ndị na-agba afa n'elu ụwa mwesị ka m jụọ onye ma uche Chukwu ka njukwu ụmụ ụwa ajụjụ nwata na-agwara tọrọ ya n'elu ụwa ka m jụọ asị ka njụkwa unu bụ ndị obu nna ha ụzọ mụta diọkpara nwata ga-agwara tọrọ ya onye ma ihe chi ga-abụ ọ dịghị onye ma uche Chukwu n'elu ụwa ka ha batakwara n'afọ 2000 ọ bụrụ ihe mgbagwoju anya nyere onye ọbụla maka na ụfọdụ mmadụ ha amaghịkwa n'ụwa ga-adịrị gaba ụfọdụ dịrị akụlụba fa maka fa nụrụ na ọnwụ na-abịa igbufa dịka edere n'akwụkwọ nsọ na Matthew 24 verse 35 to 37 abatakwa n'afọ 2020 ọrịa coronavirus eburu bata nke ndị oyibo na-akpọ COVID-19 o burugwe bata tinye ụwa niile n'ihe egwu nke mere ka onye ọbụla jee n'ụwa mmebi ebidogo akụkọ COVID-19 n'ime 2020 agabigagokwa mana ụmụ Chukwu okike abịa ma dịkwa ndụ na-efe ya ofufe ọ dị ndụ kelee Chukwu ọbọdọchi kelee Olisa onye ọbụla nke na-aba 2021 ana m asị gị congratulations onye dị ndụ kelee chi ya onye ọbụla nke na-aba n'afọ 2021 n'eziokwu ọ bụ onye Chukwu fụlụ n'anya anyị si Merry Christmas Happy New Year, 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 unu bụ ndị Chukwu fụlụ n'anya Happy New Year, anyị si Merry Christmas Happy New Year. Okomelu ana m ekene Prince Chukwuma Franklin Ugochukwu ele ya sị gba na-agba anyanwụ odogwu na Turkey ome ka ọ dị mma na Senegal ofu nwa na Ecuador South America Kabaka 1 na Cambodia oji ego apịa ụtalị na Amaọka onye obiọma n'ala Igbo gburugburu ihe gba na-agba anyanwụ ezi nwafọ ụmụ ọkpara ebe na-atọ na Amaọka n'ihi ala LGA Anambra State Nigeria
anyị na-etu gị ebe a na-agbanyanwụ 1 odogwu gbala akụ elisi elisi chukwu gozie ego odogwu egbe egbe ebe a na-agbanyanwụ egbe egbe ebe a na-agbanyanwụ odogwu ji ego abịa ụtalị ebe a na-agbanyanwụ egbe egbe ebe a na-agbanyanwụ ofu nwa na Ecuador South America ebe a na-agbanyanwụ odogwu kabaka na Cambodia ebe a na-agbanyanwụ ebe a na-agbanyanwụ kedu maka High Chief Ikechi Okoli Obidieze Ichie Chukwu na Asokpo one of Amoka the head chiefs ụmụ ejima Amoka the number 1 citizen ụmụ ejima Amoka in Ihiala LGA Nigeria Ojefiem Ogo 1 n'ala Igbo o mere ụmụ ogbenye na arọchi ya aka na-atụ ngwaahịa dị mma Ogbuefi Chukwu na Asokpo onye nnukwu ego na ị ga-adị odogwu anyị si na ị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ Ogbuefi Chukwu na Asokpo onye nnukwu ego Ogbuefi Chukwu na Asokpo onye nnukwu ego Ojefiem Ogo n'ala Igbo onye nnukwu ego aka na-atụ ngwaahịa dị mma onye nnukwu ego asị m Chukwu gozie gị onye nnukwu ego the number 1 citizen ụmụ ejim onye nnukwu ego asị m Chukwu gozie gị onye nnukwu ego ụbakwara ana m anụ wayo wayo Igba sawa Igba sawa ana m anụ ya egwu ka ọ bụ kedu maka Comrade Daniel Anene Onyekachukwu Watachiwala Ọjị Nwanna Bagana dealer in all kinds of US cars importer and exporter Kachi Motors Nigeria Limited Ojimotem Ogo 1 ezi nwa Bagana na ị ga-adị na Anambra State Nigeria onye ego ọga ndị ọga ị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ Chukwu gozie gị Watachiwala Ọjị ị ga-adị ka echi Watachiwala Ọjị Watachukwu wala Ọjị Watachiwala Ọjị anyị si Chukwu gozie gị Watachiwala Ọjị Ojimotem Ogo Watachiwala Ọjị kedu maka Chief Ọkadigbo Gift Okereke CEO Ọkadigbo Group of Companies Export and Importer International Limited CEO Ọkadigbo Export and Import Enterprises India CEO Ọkadigbo Restaurant and Bar in New Delhi, India Nze Okechinyere nwata nke izizi na Amoka ọ napụtara ụmụ Afrịka n'aka ndị ọjọọ ma ndị polis ma India gọọmenti ụfọdụ ụmụ Afrịka ji eme ọnụ na New Delhi, India onye nnukwu ego 1 eziwu ụmụezeala Amoka n'Ihiala LGA Anambra State Nigeria anyị si Chukwu gozie gị ndị ga-adị ka echi odogwu kpala akụ elisi elisi ọ napụrụ dike mma napụ agụ ihe ọkpụ n'ọnụ aga m akpọlụ gị ugbo ka ịgbake n'egwu okomelu wayo wayo Igba sawa sawa Igba
sawa sawa ịgba sawa ubregete kedu maka Injinia Jona eze anọchie Ogbuefi eze Joe n'ala uli na Germany n'ịgadi yo Nweze one of ụmụolie ụmụezige eze amuli n'ịgadi Pastor one of Branza Hitili Egbe igwe na Bango Thailand Engineer and chairman of Uli Solar Committee Chief moderator of Umulieke United Nigadi Vice chairman man servant of Igbo Catholic Church in Germany Member of Igbo Catholic Council Germany Nigadi Member of Oluzona Association Munja in Germany Odogwu Member of Anambra Association Munja in Germany Igbo Odogwu Kedu maka ezigbo nna gị Ogbuefi Ugwueze eze anọchie Ogbuefi Babara Agụ Nwanna ụmụolie Ugwuezike eze amuli n'ịgadi Aizi Chukwu gozie gị o Injinia eze Joe Nwachukwu bunyela akụ na nwa Nwachukwu bunyela ike Nwachukwu bunyela akụ na nwa n'ịgadi ka echi o Nwachukwu bunyela akụ na nwa eziokwu echi adịghị agwụ agwụ Nwachukwu bunyela akụ na nwa Nwachukwu bunyela akụ na nwa Wakomelu Aiwe nekene High Chief Louis Ohemesi The Free Man Chief Akukwasili one na India ezigbo nwa nwere obi nwanne na India Ojirubi Semogo one ọzọ Igbo ndụ na India nwa nwere obi ejiri ego The first chairman emeritus AUU South India chapter First and current vice chairman Ihiala LGA community na Bangalore India Former treasurer Ohaneze Ndị Igbo Union na Bangalore India Patron Great Rising Brothers International Club Bangalore India My able president community High School of Amoka Classmates International Yezi Nwafọ Umuorilike Kingdom In Amoka Ihiala LGA Anambra State Nigeria Anyị si n'ịgadi ka echi o kedu maka ezi ada Ifeoma Chukwu Juli nwa ndebe Ọkanume Okada n'Uli na New Delhi Adakibe Yogo one na India Delhi mmadụ nwere obiọma ọ pụrụ iche na nwanyị aka na-atụ ọkwa dị mma na New Branded Jets Ifi Josco Group of Company Ada Igbo niile na India Ezinwafọ Ụmụdike Amampụta Uli na Ihiala LGA Anambra State Nigeria Adaje ụra mmanụ ịgadi yo Aiwe na-ekele Chief Chiadike Obiama ka ibe ya onye ọma disenti na Amoka Chief Eze apụtala one na Cambodia onye eze na ịgadi yo Ezinwafọ Ụmụezike Amoka na Ihiala LGA Anambra State Nigeria anyị si na ịgadi ka echi maka echi adị agwụ agwụ kedu maka Prince Chikodili Emmanuel Ogbonna ọdịna nwa Eriakụ na Amoka Triple M Money Making Machine na Malaysia eze na-agbara aka one na New Delhi India Small Body Big Engine Nature gburugburu Ezinwafọ Amoka na Ihiala LGA Anambra State Nigeria onye ego na ịgadi yo
kedu maka Prince Kwemto Ogwo agụ nwa Onigbo ebe o juru ọgba nwanna m ọka odogwu na Munich Germany anụ nwere obiọma na Asia country gbagaba na Turkey ezi nwafọ amaọka n'ihe LG Anambra State Nigeria. Kedu maka Prince Matt Okole Udueko Mmili 1 na Cambodia Ọnapụ Dike bụ 1 na China agụ nwa na Malaysia Ojirubise Mogo na India Udueko Mmiri onye ego ezumọfụ ụgbọezi ka amaọka na ihe LG Anambra State Nigeria. Anyị si na unu gara ikechi maka na echi adị agwụ agwụ. Ụba agbara na-ekwulu m okwu. Egwu ndị ọgaranya. Ndị a bụ ndị Chimeleze o. Ndị Chimeleze. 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 Kedu maka Ndị Chimeleze. Prince Starboy Igweze Bue Ndị Chimeleze. Akụ Big Ndị Chimeleze. ụzọ nna dị otu na Jakarta Ndị Indonesia Chimeleze. o ji godu eme ọgọ na Cambodia Ndị Chimeleze. odogwu nwere obiọma n'ala uli Ndị Chimeleze. ogbuefi ụzọ nna dị ọcha Ndị Chimeleze. onye ego nnukwu na ị ga-adị Ndị Chimeleze. ezi nwafọ ụmụ ọmụli Ndị Chimeleze. na ihe ala local government area Ndị Chimeleze. Anambra State Nigeria. Ndị Chimeleze. Kedu maka Ndị Chimeleze. Prince Obinna bịara Ndị Chimeleze. Taribo West na ị ga-adị Ndị Chimeleze. odogwu rụrụ ụlọ 103 Ndị months Chimeleze. ma borukwu ụgbọala dị mma bunye nwunye Ndị ya Chimeleze. o ji mete mọgọ 1 na Ndị India Chimeleze. na ị ga-adị o Ndị Chimeleze. onye ego na-erubere isi Ndị Chimeleze. na New Delhi India Ndị Chimeleze. onye nnukwu ego na ị ga-adị Ndị Chimeleze. ezi nwafọ ụmụaka uli na ihi ala Ndị Chimeleze. Anambra State Nigeria. Ndị Chimeleze. odogwu na-esi na Nigeria gaa Ndị Algeria Chimeleze. si na Algeria feta na Libya Ndị Chimeleze. o sikwa Libya feta Morocco Ndị Chimeleze. si na Morocco feta Senegal Ndị Chimeleze. wee sikwa Senegal feta na New Delhi Ndị Chimeleze. nke dị na India Ndị Chimeleze. onye ego na ị ga-adị o Ndị Chimeleze. ịbụ onye Chimeleze o Ndị Chimeleze. kedu maka Ndị Chimeleze. Ọhaemezi Peter Dominic Ndị Chimeleze. Sapi okwute na-agba mmiri ọma Ndị Chimeleze. anyị si Chukwu gozie gị o Ndị Chimeleze. anyị wee na-ekene Ndị Chimeleze. Prince Nnaruka Mbatoma Ndị Chimeleze. ezi nwafọ na ị ga-adị o Ndị Chimeleze. One Love na New Delhi India Ndị Chimeleze. oke nwa na Malaysia Ndị Chimeleze. odogwu Senegal onye nnukwu Ndị ego Chimeleze. One of Ulieke Ndị Chimeleze. One Love na Asian country Ndị Chimeleze. ezi nwafọ ụmụ Bazuli na ihi ala Ndị Chimeleze. Anambra State Nigeria Ndị Chimeleze. ịbụ oji akwa eme ọgọ Ndị Chimeleze. ịbụ onye Chimeleze o Ndị Chimeleze. kedu maka Mr. Kenneth Chukwuma Ndị Chimeleze. Abuja ndị Igbo na Bangalore Ndị India Chimeleze. CEO Ndị Chimeleze. nwa JSTC Ndị
Chimeleze, and Company Limited. Chimeleze, Ojirubi Semogo one na India. Chimeleze, Gentleman in the street. Chimeleze, Oku Localisia one. Chimeleze, Abuja Onyeze Nigadi. Chimeleze, Importer and exporter. Chimeleze, All kinds of branded new jets. Chimeleze, Onye nnekwu ego na Haitian country Nigadi. Chimeleze, Ezi nwafusi Anameje o. Chimeleze, Anam obodo eze na Anambra State. Chimeleze, Ibo onye Chimereze o. Chimeleze, Kedu maka Prince Gregory Ezaka. Chimeleze, Udejiri Kego na Iyala. Chimeleze, Onowu n'Iyala South Africa. Chimeleze, Eze ego ndị Igbo na South Africa. Chimeleze, Eze ego dị ndụ na Iyala LGA. Chimeleze, Anambra State of Nigeria. Chimeleze, Managing Director Great Mall. Chimeleze, PTY Limited Nigadi. Chimeleze, Ojega Dutale one na South Africa. Chimeleze, Onye nnekwu ego na Okohihịala. Chimeleze, Anambra State Nigeria. Chimeleze, Kedu maka High Chief Samuel. Chimeleze, Chukwuma Nwaneri o. Chimeleze, Chipaguru ụlọ. Chimeleze, Idume Ọgwa. Chimeleze, Na Mbitolu n'Imo State. Chimeleze, Ibu onye Chimeleze Odogwu. Chimeleze, Ibu na India Vice President. Chimeleze, Great Rising Brothers International. Chimeleze, Elder Igbo Star. Chimeleze, Jagaban. Emir of Giva. Chimeleze, Na Mumbai. Nigadi. Chimeleze, Elder Livingston Church na Bangalore, India. Chimeleze, Members Kabi. Chimeleze, Ibu onye Chimeleze o. Chimeleze, Kedu maka Sir MC. Chimeleze, Dr. Chris Sopuru. Chimeleze, Chairman founder Great Rising Brothers Chimeleze, Club International Bangu. Chimeleze, Former Vice Chairman. Chimeleze, Imo Star in Bangalore. Chimeleze, Financial Secretary Igbo Youth Chimeleze, in Bangalore Nigadi o. Chimeleze, Kedu maka oriakụ gị. Chimeleze, Lọlọ Tina Uche gwa m. Chimeleze, Ha na ezigbo ụmụ gị ndị nwanyị. Chimeleze, Angela Adaeze. Chimeleze, Osinachi Uche gwa m. Chimeleze, Ha na Deborah Uche gwa m. Chimeleze, Asị Chukwu gozie unu ncha o. Chimeleze, Unu bụ ndị Chimereze o. Chimeleze, Anyị wee na-ekene Chimeleze, Chief Okechukwu Obi Wuru. Chimeleze, Ọbata Ifadi 1 Chimeleze, na Ụmụabuchi Eziamuli. Chimeleze, Udeji Ekego na Uganda. Chimeleze, Ojiala Atemogo 1 na Uganda. Chimeleze, Ogbuefi Chimeleze, Ekwube na mbụ nke izizi n'Ihiala LGA. Chimeleze, Ofu onye ji ụlọ eme ọgọ na Lilu. Chimeleze, Good morning Nigeria, good evening na Uganda. Chimeleze, Ezi nwafọ Ụmụabuchi Eziamuli. Chimeleze, Ihiala LGA Anambra State Nigeria. Chimeleze, Chukwu gozie unu ncha o. Chimeleze, High Chief Elder Chinedu. Chimeleze, Felix Best na Ọnụọra. Chimeleze, Agụnye wetara 1 na India. Chimeleze, Mayor of India Nigadi. Chimeleze, Chairman Imo State International Chimeleze, na Bangalore, India. Odogwu. Chimeleze, Secretary General Chimeleze, Igwe Evils Cabinet na India. Chimeleze, Asia country Nigadi o. Chimeleze, CEO Global Access Chimeleze, Gold Limited. Chimeleze, CEO GS
polisi CCTV and surveillance camera nigga dio Nwachukwu n'aka one of Igbo land Ojirubi Uzabi Utali na India wekele lolo gị Lola Amarachi Juan ọnụ ha nigga di ugwu nwanyị bụ di ya one ọmọ obi di ya nwanyị ọma ha chifu aka onye wetala ezi nwafọ mbieri na mba itoolu LGA Imo State man with integrity the gentleman Igbo onye Chimeleze o kedu maka Chief Tochukwu Petron Dikwu aka CEO Tobiki Lifeline nigga dio Tobiki Lifeline Nigeria Limited Yezi nwafọ Samiri na Oru West Imo State Chief Okwuru Ọra one na Bangalore India Ototo nwa na India nigga dio Former Secretary Imo Stars International Bangalore Asinchukwu gozie gị o Financial Secretary the Great Rising Brothers Club Nketi na Bangalore India The Vice President Askabi nigga dio PRO Igwe Cabinet na Bangalore India Igbo onye Chukwu gozili agozi o Ototo nwa na India nigga di kedu maka Mr. Chigozie Ohadimokwu nna nwa na India importer of all kinds of teachers Gozi Group of Company onye nnekwu ego one na India ezi nwafọ ụmụ Bazuli na Ihiala Anambra State Nigeria kedu maka Princess Ndugwe ezi nwafọ Amorie Mkporo n'Ọhafia LGA Abia State Elias Ichie Martin Ikukoma one na Bangu India CEO Neutrality Christian Nigeria Limited CEO Ndusin Creation Nigeria Limited onye ọma Ọsụrụ ndị Abia State ụzọ na India Ọsụrụ ụmụ ogbenye one na Abia State Ojirubi Semogo one na India Asian country kelee lọlọ gị Jenu Ndukwe ọmọ obi di ya one nigga di Mkporo First Lady na India Mkporo na Abia State Yezila Olikuku ọma one kedu maka Chief Chris Chibuzo Nwankwo Yezi nwafọ alon London Elias Jendolas one na Kaduna Big Apple Kitchen one na Bangu India Man Deputy one of India as a whole Muna Chimso Muna Chimusaga Kembu na Bangu Ebu Petro Anambra Progressive Union na Bangu Petro Demri Progressive Union Petro Nohaneze Ndigbo na Bangu India Petro United Men's Club na Bangu India Aka na tu ihe ridi mma na Nigeria to India ka o si eme ya Number one citizen nigga di kerekwa lọlọ gị Big Apple Mama Anambra State na Bangalore India
ọra niile na India Nkechi Meleze ị ga-abụ kishin ezigbo nwaanyị dị mma Nkechi Meleze kedu maka Prince Kevin Ezekulie Nkechi Meleze ezi nwafọ ndị nwa na-ede n'Ụmụuli Nkechi Meleze na Ihiala Local Government Anambra State of Nigeria Nkechi Meleze eze nwata 1 n'ala Uli Nkechi Meleze arụsị na-eje ụka na Malechi ya Nkechi Meleze eze nwata na Brazil na Igadi Nkechi Meleze eze nwata 1 na France odogwu Nkechi Meleze odogwu na-agba ọgbanje Nkechi Meleze n'ụwa niile gba gburugburu Nkechi Meleze agụnwa eze 1 n'ala Igbo gburugburu Nkechi Meleze ojela atemogo na Cambodia na Igadi Nkechi Meleze kedu maka Uche Akụnzurumike Nkechi Meleze ezi nwafọ Ibiasa Egbe na Igadi Nkechi Meleze importer and exporter CEO Nkechi Meleze Royal Empire Fashion na Igadi Nkechi Meleze CEO Royal Empire Block Industry Nkechi Nigeria Meleze Limited CEO Royal Metal Construction Nkechi Nigeria Meleze Limited dealers in organs of brand new Nkechi gems Meleze Uche Akụ 1 of India Nkechi Meleze President General Ibiasa Egbe Udon na India Nkechi Meleze member Grey Young Star International Club Nkechi Meleze kelekwa ezigbo nna gị Nkechi Meleze Chief Dr. Akụchinyere Nwata Nkechi Meleze Akụnzurumike Akụ National Health Limited Nkechi Meleze opposite number 10 Olu Road Mgbidi Imo Nkechi State Meleze ojibrogwu na mgba ọkwa akọrọ isi abụkpu Nkechi Meleze nwoke jiri ụmụ ya wee mere ụmụnne Nkechi Meleze odogwu na ịgadịla anyị ndụ ogologo Nkechi Meleze kedu maka Nkechi Meleze High Chief Ogbonna Christopher Njoku Nkechi Meleze ezi nwafọ Ọbankụ Aliri Local Government Nkechi Meleze Enugu State Nigeria na Igadi Nkechi Meleze odogwu Debembe 1 na Bangalore India Nkechi Meleze onye nnekwu ego na-eji ya na Igadi Nkechi Meleze odogwu ụmụ ogbenye furu chi ọchị n'ala Nkechi Igbo Meleze Njoku ndị Igbo na Bangalore India Nkechi Meleze ka nkenekwa lọlọ gị Nkechi Meleze lọlọ Skola Ogbonna Nkechi Meleze ọmụ obi dị ya 1 na Bangalore India Nkechi Meleze nwanyị ọma ọbịa n'Uju Akụ Nkechi Meleze ọbịa n'Uju Akụ 1 nwunye odogwu na Ebefe 1 na India odogwu na Igadi Nkechi Meleze ọmalịcha na-ekele unu ncha o Nkechi Meleze mmiri mara ugosi unu bilikwa o Nkechi Meleze anyị ga-afụkwa ọzọ Nkechi Meleze unu bụ ndị Chimeleze o Nkechi Meleze anyị si Merry Christmas Happy New Year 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 unu bụ ndị Chukwu fụrụ n'anya Happy New Year anyị si Merry Christmas